Ndewo ndị ọma ije eme ọnụ. Anyị abịala taa iwetara gị akụkọ ụwa si mba niile abịa na AnaedoTV. Abụ m Priska Ezeago. Gazie ntị ka ị nụrụ akụkọ anyị n'uju. Onyeisiala Naịjirịa bụ Bola Tinubu na Tọzdee ụbọchị 14 n'ọnwa Maachị zigara ndị ụlọ omebe iwu akwụkwọ ozi na-achọ ka eweghachi ma megharịa akwụkwọ mgbazinye ego mbite ụmụ akwụkwọ. Ọ bụ onyeisi isiokwu Tajudeen Abbas gụpụtara akwụkwọ ozi a n'oge nnọkọ ọgbakọ ha. Onyeisi njikwa otu GMD nke ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ala Naịjirịa akpọrọ NNPC bụ Mele Kyari ekwuola na ụlọ ọrụ mmanụ dị n'obodo Port Harcourt ga-amalite ọrụ n'ime izu abụọ. Kyari bụ onye pụtara n'ihu ndị otu Senate ad-hoc committee na-enyocha ihe dị iche iche bụ ndị turnaround maintenance TAM Projects dị na Nigerian Refineries kwuru na ihe karịrị mgba mmanụ 450 ka agbakọbara n'ụlọ ọrụ mmanụ dị na Port Harcourt. Gọvanọ Oyo State bụ Seyi Makinde mere ka amara na Olubadan nke 42 nke Ibadan anwụọla, akpọrọ aha ya dịka Oba Lekan Balogun. Ọ gbakwara afọ 82. Maazị Uzoma Igbonwa ewepụtala atụmatụ ịkwado ụmụ akwụkwọ 70 dara ogbenye na ndị nwere nkwarụ si na okpuru ọchịchị obodo ya dị na Anambra State na akwụkwọ na mahadum ọbụla dị na Naịjirịa. Gọvanọ Anambra State bụ Chukwuma ekwughachila mkpebi gọọmenti steeti ahụ ịlụkwa na ịrụzigharị okporo ụzọ kilomita 10 na steeti ahụ kwa ọnwa. O kwuru ka ọ dị ugbu a, ọchịchị ya alụọla okporo ụzọ ruru kilomita 240 n'akụkụ niile dị na steeti ahụ n'afọ abụọ ọ nọgoro n'ọchịchị, nke malitere ụbọchị 17 n'ọnwa Maachị n'afọ 2022. Onye sobu na Big Brother Naija Shine Her Eyes Queen Mercy Atang bụ onye kwupụtara nkwa ọlụlụ ya na enyi ya nwoke bụ David Oyekami n'oge gara aga emeela mmalite alụmdi na nwunye ya n'obodo ya dị na Akwa Ibom. Ọ bụ ebe a ka anyị bịara n'isi ngwụcha akụkọ ụwa anyị si mba niile abịa na AnaedoTV. Abụ m Priska Ezeago, ma gbaa mbọ ka ị na-ekiri AnaedoTV kwa ụbọchị. Ka ọ dị oge ọzọ.